Ndị be anyị ndewonu, abụọla chi nke onye chi na-zere. Ngwa bịanụ ka anyị tụrụ uche okwu a. Nkwenye na omenala ndị Igbo. Ịma na ọ bụ nwa nke mbụ bụ ife na-ewe obi nna ya. Ngwa hụchanụ ntị, mana unu na-ahụcha ntị ọfụma, unu na-agbasara m ozi a maka akụkọ m ga-ịkọrọ unu, mana achọrọ m ka unu nye m ọsịsa ya ngwa ngwa. Ofu nwoke nụrụ nwaanyị, nke ọ nụrụ nwaanyị, ọ bụrụ na nwunye ya mụtara ụmụ nwaanyị na-abụ, mana ọ tụzikwara ime. Nwoke na-agbada nwaanyị na-agba mgbada. Nwoke chekata ife ọ ga-eme maka onye ya anọchi obi ya. O mee gịnị? O jego nwa nwoke. Nke o goro nwa nwoke, ọ gaa ọtụtụ afọ, nwoke mee gịnị? Mechaa mụta nwa nwoke. Ajụjụ m bụrụ, n'ime ụmụ nwoke na-abụọ nke o gere ego na nke nwunye ya mụtara ya, ka onye ga-anọchi obi nna ya, ka onye ji enwe obi, ọ nwoke nke egotere egote ka nke ọ mụtara n'onwe ya? Achọrọ m onye ga-enye m ụsa ma gbasara m ozi a. Sonyekwara m ma kwado m site n'ime gịnị? Share my video and subscribe on my YouTube. Ụmụnne m, ndewonu.